Ugwumba paniela wagendi gwelukwarano Igbazukotarano Ugwumba panielano wagendi gwelukwarano Ugwumba paniela wagendi gwelukwarano Igbazukotarano Ugwumba panielano wagendi gwelukwarano Ugwumba paniela wagendi Adema ụmụafọ Igbo daalụ nọ anyị ekene unu maka isonyere anyị maka ndị nwere ohere isonyere anyị ugbu a biko ana m asị ka ịgwa ndị ya dị unu gwa onye ọbụla na Ugwumba buru nabata oge ndị Igbo eruo na ọrụ na mgbe ahụ anyị ji eji asụsụ anyị na achịpụta ụmụ ihe gbasara ndị Igbo anyị n'ụbọchị taata ihe anyị ji bido bụ egwu ndị Adamma ya bụ egwu atọgbu ụmụ onwe nke anyị zutere ha na mmemme n'oge gara aga ọ dịzị m ka gasị na irukweri na be ndị mmụọ ka anyị nwere etu ahụ na ihe a dị n'ụwa dịkwa ebe ahụ maka ụdị ngara ụmụ nwaanyị na-eme ịfụ ma mmụọ nke nwaanyị ka a na-agba echi ka ọ na-eme nwa ngara ọ dị mma ụmụafọ Igbo daalụnụ afọ mbụ Mike Onova ana m anabata unu n'oge Ugwumba nke ụbọchị tata
nwee na-asị biko ọ bụrụ na ị na-ekiri anyị na YouTube biko gwa ndị ọzọ ị na-ekiri anyị na Facebook ọ bụrụ na akaụntụ Mike Onobo maọbụ na Ugwumba African TV maọbụ Ugwumba ndị Igbo ebe ọ bụrụ na ị nọ na-ekiri anyị biko ọ bụrụ ndị na-ekwe asị gị share ya ya bụ tụsasịa ya ka ndị mmadụ wee sonyere anyị n'ụbọchị tata maka na anyị maara na ihe anyị ji bịa n'ụbọchị tata bụ ihe ọ ga-abụ ọ bụrụ na ị gaa ọfụma obi ga-adịghị ụtọ dịka nwafọ Igbo ya mere ana m asị gị dobiko nọnyere anyị maka na nkata anyị juru eju n'ụbọchị tata tupu anyị agbapụ ya ọsọ ọ dị ọtụtụ ihe mma na anyị ga-ewetara unu n'ụbọchị tata mana tupu anyị eruo n'ebe ahụ ana m asị biko ka m pụtakwa maka na ịma a na-eme ọnwa enwere ụmụ ihe anyị chọrọ itinye gasị anyị ga-akọ akụkọ ụwa n'ụbọchị tata anyị ga-agakwa tinye ọnụ na ihe gbasara ọdachi dara na mgbe gara aga ebe mmadụ ụgbọala dakpuru n'ime mmiri mmadụ nwụọ n'ime nọ ebe ahụ ihe ruru abalị 3 tupu o wee na-apụta tupu ndị mmadụ a na-amarị na ihe merie ọ bụghị ihe kwesịrị ekwesị mana ọ baghị uru ngwugwu a ga-atụpụ atụpụ ka m gaa kpapewe ngwugwu a ga-atọghị atọghị ka m gaa kpapewe maka abụghịzi m tata ya mere ka anyị gaa n'ihu n'oge Ugwumba ndị be anyị ndewonu. Mwa bụ Sofia nwa ezigbo Nwokoli na-asị gị ife abụ Ugwumba. Unu lelee Ugwumba. Ugwumba pụrụ iche. Ndị Igbo anyị na-agwa unu lewe Ugwumba. Lelee Ugwumba. Ndị be anyị ka anyị na-ekiri Ugwumba. Ugwumba ka anyị nọ. Ọ ebe anyị nọ dị ihe a. Ugwumba bụ Ugwumba. Gbanụ mbọ ka unu na-ekiri Ugwumba. Ihe eruola n'oge ndị Igbo na-elelenu Ugwumba. Ugwumba ugwu a na-akwere Igbo. Birikwa na Igbo chọrọ ego ka emechi Ugwumba. Ugwumba. Ana m ayọ ụmụafọ Igbo niile ka unu soro m na-ekiri Ugwumba. Ndị Igbo na-enene Ugwumba. Ugwumba bụ ebe a nọ. Jisi n'ike na-enene Ugwumba. Kwenu Igbo kwenu. Igbo kwezuonu. Ebe a ka anyị lụsara awụsa ọwa ndewonu. Ugwumba. Mwa bụ Sofia nwa ezigbo Nwokoli na-asị gị ife abụ Ugwumba. Unu lelee Ugwumba. Ugwumba pụrụ iche. Ndị Igbo anyị na-agwa unu lewe Ugwumba. Lelee Ugwumba. Ndị be anyị ka anyị na-ekiri Ugwumba. Ugwumba ka anyị nọ. Ọ ebe anyị nọ dị ihe a. Ugwumba bụ Ugwumba. Gbanụ mbọ ka unu na-ekiri Ugwumba. Igwe Jenga. Ugwumba. Igbo mma mmanụ ebutere m unu ukpe ekele were na-asị ebe ọ bụla isi ekiri m n'ụbọchị taa ọ bụrụ ụtụtụ ọma ọ bụrụ ehihie ọma ebụkwanụ mgbede ọma ka chi furu taa fotere anyị ihe ọma. Akụkọ ụwa nke taa na-abịara unu site n'ụlọ ọrụ Ugwumba telivishọn. Nke a bụ ọkpụrụkpụ okwu anyị ji wee mere isi akụkọ. Onye isi ndị ntorobịa nke APC na Ebonyi steeti abụrụgo onye lara mmụọ ka ọ dị ugbu a site n'ihe mberede nke okporo ụzọ.
Igbo ndị ọma nwe m na ndị nwe a sị na adịghị ejebe ọnụ wee gbara aka okwu. Ọkụkọ chiri ụmụ ọchịrị ekwuru ekwu. Ngwa izuka ụka ahụ eri udene atụtụo ngịga. Ya bụ dozienụ ntị n'ala nke ọma ka unu nụrụ akụkọ anyị ka ọha n'uju ya. Ọka akụkọ ụwa taa bụ mụ onwe m Odoziakụ Emilia Onyinyechi Nwankwọ Adaoledo. Onye isi ndị ntorobịa nke APC na Ebonyi steeti abụrụgo onye lara mmụọ ka ọ dị ugbu a site n'ihe mberede nke okporo ụzọ. Ya bụ nwa amadi bụ onye ya na ndị uwe ojii abụọ sonye n'ime ụgbọala wee site n'ụzọ Abakaliki wee na-ala Ikwo. Ọ bụ ebe ụgbọala ha hapụrụ ụzọ wee dakpunye n'olulu dị n'akụkụ okporo ụzọ Royal Salt na Enyigba ka ha atọ nọ wee zite ọnwụ ha. Dịka onye nta akụkọ anyị si wee dee, ya bụ nwa amadi bụ onye a na-akpọ Comrade Ogochukwu Elem bụ onye si Nnoyo na Alike Ikwo nke dị n'ime okpuru ọchịchị Ebonyi steeti. Ọnwụ nwa amadi a bụ ihe jọgburu udele wee sigbuo nkape maka na anọọla arị abalị 3 tupu achọpụta ebe ya bụ ụgbọala dakpunye. Gọvanọ na-achị Ebonyi steeti bụ Injinia Dave Umahi ekwuola si na a ga-ekpochisi olulu ebe esi wee gwupụta ọla dị iche iche maka na olulu ndị a juru obodo na-atazi isi ndị mmadụ kwada. Ọ kasiela ezinụlọ nwa amadi ya si na ya wee pụta wee yọọ Chineke ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Igbo bụ Igbo, a sị na ihe ọbụla nwere mbido nwere njedebe. Okenye takatakwa mkpụrụ akwụ wee rụpịwa ọnụ ịmara na mgbupụ ya erugo. Ọ bụ ebe a ka akụkọ ụwa nke taa na-akụrụ ọnụ, mana tupu anyị apịachi akpa akụkọ anyị ga-enweenụ ntị ọzọ n'otu ọkpụrụkpụ okwu ahụ anyị ji wee mere isi akụkọ. Onye isi ndị ntorobịa nke APC na Ebonyi steeti abụrụgo onye lara mmụọ ka ọ dị ugbu a site n'ihe mberede nke okporo ụzọ. N'aha David Nnaoke bụ onye nta akụkọ anyị na ndị ọzọ kpara n'aka n'igwe, ka m onwe m bụ Odoziakụ Emilia Onyinyechi Nwankwọ Adaoledo na-asị ụbọchị nta ka ịchọ n'owere nchi ka ọ dịrị anyị mgbe m wetara unu akụkọ ọzọ, mana kịta nọdụ n'ọfụma ka Chineke mee unu mma. Ndewonu. Ugwumba. Adịmma Adaoledo onye nwetara anyị bụ akụkọ anyị ekene gị. Ọ dịghịkwanụ fecha ihe anyị na-agba mbọ n'Ugwumba ime bụ onye ọbụla nwere ọnatarachi ma ọ bụ ejirimara na ụdị ọbụla ọ bụrụ na ịpụta anyị ga-enye gị nkwado ka ị na-eme ya na-emetekwa ọfụma. Anyị niile ka na-amụ amụ ọ bụrụ ha na ihe Igbo anyị ga-enye gị nkwado. Onye bụ dịka Adaoledo pụtagoro ugbu a anyị ga na-afụzie mgbe kwa mgbe ọ ga na-apụta na-akọrọ anyị akụkọ ụwa na-atekwa n'ọnụ na ọtụtụ ihe dị iche iche. Mana ọ bụrụ na anyị na-anya n'ihe o kwuru n'ụbọchị tata, ya bụ ihe bụ ihe ịgba anya mmiri maka na ihe dịka afọ 3 gara aga ka anyị gara obodo Ebonyi steeti. Enwere ebe a na-egwupụta okwute anyị hụrụ ebe ahụ. Ọ bụ eziokwu na ndị mmadụ ka na-egwu ya na-aga n'ihu, mana etu esi mee ebe ahụ ọ dịghị mma. Anyị tipụrụ mkpu ya mgbe ahụ si ka a ga-eji hapụ ihe a maka na ihe a dịka onunu ndagwurugwu ọnwụ ka a ga-eji hapụ ihe a ka ọ na-ebutere ndị mmadụ ọdachi na ndị mmadụ nwere ike ịdakpunye akparịa dịka nkata. Anyị kwuo ya mgbe ahụ dịka enweghị onye nụrụ ya. Tata orie n'isi otu nwa okorobịa ka na-etopụta
ndụ n'ume rikwa ma isi ndị uwe ojii maka na ndị ahụ n'eziokwu ama m na ezinụlọ ha nọ n'uju kịta ọgbụnụhụkwu na etu Naijiria mere ihu nke bụ na amaghịkwado m ka ma penshọn ma gratuity ma nke ọbụla a ga-erukwa ha aka kịta ha nwụrụ anwụ akwụkwọ na ndị dị ndụ ma ụfọdụ ndị nwụrụ anwụ ya mere ọ bụ ihe ịgba anya mmiri mana tupu atinye m ọnụ na nke a gaa n'ihu biko aga m egosi unu ebe ahụ anyị gara n'Imo steeti na Ebonyi steeti bụ ebe ahụ a na-egwupụta okwute ọcha ahụ anyị ji na-arụ ụlọ iji na-arụ ma okporo ụzọ oroko na ọtụtụ ihe ndị ọzọ dị iche iche ka m gosi unu ana m apụta ebe okwute ọcha anyị hụrụ ugbu a bụ Ugwumba ọnụ maka na ebe ọbụla ụgbọ oloko bụ tren gbafere a na-ahụ ya bụ okwute a na-eji arụ ihe ọbụla a chọrọ ka a na-enyekwa ha ihe kwesịrị inye ha. Kedu etu anyị si na-eji ọnatarachi a na-eme ka ndụ anyị ka anyị kwuo mma? Sonyere anyị n'oge ọkwa nka nke ụbọchị tata ka anyị gaa n'ihu. Ọtụtụ ahọ gara aga ka ndị ọcha bịara n'ala Igbo wee chọpụta na n'ime okwute niile juru na Ebonyi steeti dịka anyị mara na ha nwere agbanyo na okwute ọcha pụrụ iche. O nwekwara ọzọ na-eji oji mana ha niile pụwagara iche n'iji wee rụọ ụmụ ọrụ dị iche dịka mgbe ahụ ha na-arụ n'elu karaka ụmụ akwa na ọtụtụ ihe ndị ọzọ dị iche iche. Enwee bute ngwongwo a ga-eji rụọ ya bụ ọrụ wee gbariwe ebe a dịka unu na-ahụ ugbu a. Mana kamgbe ha nara ọ nyụrụ anyị dịka ịnyụ mamịrị nyụrụ ọkụkọ bụ iwebata teknụzụ n'ime ịgbari ebe a nke bụ na rukwa kịta ọ ka bụ ikeketa orie ụmụ nwaanyị ji aka na-egwu ana na-egwute okwute. Afọ m bụ Mr. Onyebuchi Gideon Nwore. Ihe a na-eme ebe a ọ na-etinyere ndị mmadụ aka kemgbe ndị ọcha bịacha ebe a na so ka anyị nwajizi aka anyị ewufu aja mana ebe ihe nwa na oshike bụ na onwe some machines NED iji na-arụ ọrụ aka ọ na-aga aga. Otu esi eme bụ ọ bụ na ekpofu aja ahụ dị n'elu ịma na kemgbe ndị ọcha bịacha ebe a na anyị nwa onwebe aja aka ka njizi ekpo aja na-ewepụtacha okwute dị na ya otu nke ha agbavu sinsi ahụ ha nwana ka anyị nwana Jizọs mana ego adịghị ọnụ anyị ji eme ka o bu ibu na-aka ụmụ nwaanyị ka anyị na-etiche ọ bụkwa n'inu anya ebe a kịta efe bụ ụmụ nwaanyị juru ebe ahụ na-aka ka eji ekpuchacha aja dị ebe ahụ efe wefute nwokwude dị n'ala. Ọtụtụ ndị mmadụ ndị ichiche ebe tere aka na Ebonyi steeti ndị isi Efiom Ọhụkwu local government Izi and so many of them ajụchara ebe a ọ na-etinye ndị mmadụ aka
Afa m bụ Ifeanyị Nwore, onye Ịza Ọkpọsị Ụmụara. Okwute a na-egwupụta na be anyị ji arụ convent, ihe na-apụtakwa na ya anyị ji edozi be anyị ebe gọọmenti na-etinyebere anyị ọkụ, anyị eji wee kpọọ poolu tinyekwa ọkụ ebe ahụ, ọkụ aga maọbụ inside village ebe ọbụla ọ bụ onye chọrọ ịbịa buru nnu, because onye ọbụla kpọwara ahịa enidi ndị onye ya azụ so onye chọrọ ịbịa buru onye ọbụla oyi ebu, at least anyị ewekọm ya bute okwute, because okwute ọ na-aba uru in many ways. Eji arụ ụlọ maọbụ hardcore maọbụ three-quarter ya nke ọbụla ịchọ, ọ na-aba uru in many ways. So anyị na-ewekọm onye ọbụla chọrọ ịbịa buru nnu, anyị elesi ahịa ọfụma nabata ya as a customer, mere ihe dịrị ya nọ ebe gbara anyị nwa inyere ya aka, anyị ga-enyere ya aka. Ọrụ okwute a na Abakaliki na-azụ ọtụtụ ezinụlọ. Dịka emere ka anyị mata, ọ na-abụ egwute ya bụ okwute ebe o buru ibu, ejiri dynamite ya bụ mgbari ike wee gbarie ya tupu ejirizie tipa buru ya gaa n'ebe a ga-akwọrie. Enwere ndị okwute ọcha, nwekwara ndị na-eji ojii na-adị ka coal. Ha niile bụ n'ebe a ka esi eweta ha. Uru ya bụ ihe bara bụ na ọtụtụ ezinụlọ, onye ọbụla ike dị mara na agụ ama mgbu ọnụ ya, maka na ihe ị ga-eme emede kama na doo agbaka m mbọ bụkwa na ego nri, maka na ejighị inye okwute n'ọnụ amụnye ka ata akị. Ọ bụrụ na anyị esi ebe a pụọ, anyị ga-agazi n'ebe a na-akwọrọ ya bụ okwute ka anyị hụ etu esi eme ya. Ngwa soro anyị ka anyị gaa, matakwa na ọ ka bụ n'oge ọkwa nka. Ebe a bụ ebe a na-akwari okwute na Abakaliki dị na Ebonyi steeti. Obosoro a na niile bụ ebe e wepụtara maka ya bụ okwute. Dịka anyị gwara unu, ọ wụ nnukwute ọrụ. Ya bụ ebe bụ ebe ọtụtụ ndị mmadụ si enweta ihe eji arachapịọm. Mgbe ka anyị gaa ka anyị na ha nọrịa. Ọ dị mma ka anyị dobiri etu ahụ. Ihe a bụ mmemme anyị mere na mgbe gara aga, dịka m gwara unu, mmemme anyị na-akpọ ọkwa nka. Mgbe ahụ ka anyị ruru ebe ahụ wee sepụta ya bụ ihe. Dịka unu nụrụ, ndị bidoro ya bụ ihe, ndị chọpụtara na okwute dị n'ala bụ ndị ọcha. Ọ bụ ihe nwute na ọ bụrụ na a hapụrụ ya rukwue tata, ndị be anyị nwere ike na ya ma mma na okwute dị n'ala ebe ahụ. Ndị be anyị nwere ike na ya ma mma na enwere ihe dị etu ahụ bụ natara chi dị na nke anyị. Mana kamgbe ndị ọcha nachara buru ụmụ akụrụngwa ha ji egwuri ana na-agbari ana na ndị be anyị ka bụ ikeketa orie ejiri aka na-egwu a na-egwu, enwekwudo onye ma mgbe ọ ga-abụ egburu akwụsị. Nwetikwa mkpu mgbe ahụ sị na ihe agaghị ebutekwara ndị be anyị nsogbu. Kịta orie narị isi mmadụ, ọ bụghị nke a dị ebe a riri isi mmadụ, maka na ị gaa n'ebe ahụ ọ dị ọtụtụ na Ebonyi steeti. Ị mara na ya bụ okwute bụ okwute Chukwu ji gọzie Ebonyi steeti na-abịa n'ala Igbo. Ọtụtụ ihe ndị ọzọ dị iche iche dị. Ọ bụ sọsọ ebe a na-eme ka nkụ, ebe a na-eme buru ibu na Ebonyi steeti. Ọ bụ sọsọ na ebe a hụrụ ugbu a. Mana nke a mere ebe a kịta mere ndị mmadụ wee rotazie na ọ dị ọtụtụ ebe emechagoro na mbụ ekwesịrị ikpochi, a na-ekpochi. Ihe ọzọ bụ na ama agwụdoro m ka gọọmenti Ebonyi steeti ka na-atinyekwa anya n'etu e nwere ike isi nwere ya bụ ihe wee kwalite ego nweta ndị gọọmenti na-enweta site n'aka ụmụ ihe ọnatarachi a.
maka na ọ dị ka ọ bụ sụsọ ndị obodo ụmụ okorobịa obodo onye gbazute a na-aga anara ụmụ kọbọ na tọrọ a na-anara ndị tipa na-egwu ya na ndị na-ere ere. Ọ na-enweghị etu anyị ga-esi hazie ya bụ ihe mara na okwute a bụ okwute pụrụ iche ọ bụghị okwute katapọtụ. Enweghị etu a ga-esi hazie ya mee ka ya bụ ihe na-enyekwu ego karịa dịka ọ na-enye ma ndị obodo ma ndị gọọmenti ka ọ ghara ịbụ mgbe niile gọvanọ niile agbara na-aga Abuja. Anyị nwekwa na ọtụtụ ihe n'ala Igbo anyị kwesịrị iji wee mee ka be anyị bụrụ ebe ka mma karịa dịka ọ dị ugbu a. Ihe ọzọ bụ ihe mwute bụ na ọtụtụ ebe dị iche iche ka jukwara na Ebonyi steeti ruo taa. Ọ ka bụ na onye a nwụrụ ka aka ji rute na a ga-aga ikpochi ụfọdụ n'ime ha, mana ọ bụrụ na m gaa Ebonyi steeti mana afọ na-abịa abịa aga m egosi unu ebe a na-ekpochibeghị rukwe taa, rukwe mbọchị ahụ aka ga-aga. Ya mere na ọ bụ ihe mwute na ndị be anyị na anya da ama agba ọsọ mmiri na ọ na-abụ ọ bụrụ na mmiri mmazuo anya ahụ tupu anyị amata na ya bụ ihe na ozuona. Biko ọ bụrụ na anyị ga-amata ihe n'ụbọchị tata, gọvanọ Ebonyi steeti nakwa ọtụtụ ndị ọzọ dị iche iche, e nwere mgbe ụfọdụ a na-akwa ụzọ ị na-aga kịta ị ga-enye ndị ọcha kọntraktị ịrụ ụzọ, ha ga gwuru aja aba n'ofu ebe ga were ana ndị mmadụ gwuru aja na-akwụghị ndị ahụ kọbọ na-akwụghị ashịshị ahapụwa onunu ndagwurugwu ọnwụ n'ime ebe ahụ tutu na orie mmadụ tutu na mmadụ anwụọ. Ọ maka na onye nke a bụ onye welitara isi, anaghị ekwu maka echefuo na enwere ndị uwe ojii ya na-eso wee nwụọ. Ọ maka na onye a bụ onye nwelitere isi mere o ji aka ji rota na ihe dị etu a mere ọ na-abụghị onye kara ịrụkwanye ya. Mere biko ọ dịghị mma na anyị ga-eche tutu ya bụ ihe eme onye nọ n'isi ma ọ bụ n'ome onye ama afọ ya tupu anyị amara na ndụ mmadụ adịkwa na ebube, na anyị kwesịrị ịdị na-apị ya apa, na anyị kwesịrị ịdị na-ahazi ọfụma. Ya mere biko ahụize Chineke na gọvanọ Dave Umahi ya kwuo na sisi kpochiwe si ya bụ ihe ọ bụghị so ofu ebe ọka nkụ ruo na Ebonyi steeti ma ndị nke echefugoro echefu. Ụfọdụ bụ na ndị mmadụ afụzi ego na-arụ ụlọ ahapụzie ya. Ndị obodo nwe amaghị m ihe ha na-enweta n'ime ya. Ifu ka a jụrụ onye nke ọzọ na-ekwu na ha na-enweta ego ha ji arụ poolu na-arụ nka mana ihe abụọ natara chi dị egwu. Ọ gara ịbụ ọ bụrụ na ewezuga koolu, ọ bụrụ na koolu pụọ ihe a bụ ọnatarachi ọzọ dị n'ala Igbo. Koolu adịghịkwuzi nkịta ewezugago koolu. Ya bụ na nke a na ọ bụrụ na a hazighị ya ọfụma ọ ga ha anaghịkwa ebe koolu na Igbo bụ Igbo daalụ na afọ mbụ Mike Onovo. Ana m asị unu ndewonu maka ịnọnyere anyị, maka ndị na-anọnyere anyị mana Facebook mana YouTube na ndị na-anọnyekwara anyị na TSTV Ugwumba TV dị na TSTV channel 280. Ana m asị unu daalụnụ. Ọ bụrụ na e nwere ihe ọbụla a na-eme na be unu, ihe ọbụla a na-eme n'obodo unu, anyị nọ na mmemme ugbu a. Ihe a bụ oge Ọgọst, ụmụ nwaanyị na-eme Ọgọst meeting, ndị na-eme mmemme dị agha ebidogoriwe ji ọfụ ejugo Lagos. Ya bụ nke ọbụla a na-eme n'obodo unu ị chọrọ ka anyị wepụta, biko mee ka anyị mara, maka na ndị otu anyị ndị ọrụ anyị juru n'ala Igbo nọkwa ebe ndị ọzọ dị iche iche. Ebe ọbụla ị kpọrọ anyị ga-abịa. Ọ bụgodoro n'obodo oyibo kama akpọkwana anyị gaa Afghanistan ma ọ bụ ụmụ ebe ndị a na-agbakpọ m ugbu a mba ma rute mbọsị a otu onye kpọrọ ndị Ebonyi steeti kpọrọ si na Maiduguri kpọọ amaghịkwụdị m na ndị be anyị ka nọ Maiduguri n'ụdị ahụ na-abụghị mgbe ha kwuezie na akakwa nkụ na ndị be anyị na-ebe akakwa nkụ. Ọ bụrụ ebe a na-achọ ihe eji enyere ndụ aka. Igbo bụ Igbo daalụnụ. Anyị ga-agbara egwu, anyị ga-na-achị azụ ka anyị nwere ile anyị n'ihu m ikuta ifụ na iwe ewe na mmana ka anyị nwere egwu ndị ikorodo ahụ wee hazite ọnọdụ ka anyị marụ anyị merịta ahụ. M ga na-achịtakwa ka anyị gakwa n'ihu n'oge mmemme a. Mata na mmemme anyị bụ mmemme Ugwumba. Ugwumba bụ Ugwumba. Igbo daalụnụ.
Adịmma ọ bụrụ na anyị na-enwe ụmụaka na-agba egwu anya anyị na-enwe ụmụ agbọghọ anya mma n'oge na-aga aga tata maka na ukwu dị ha nkọ. Ihe a bụ egwu ikorodo si mpaghara Nsụka wee pụta. Ịma na ihe anyị nwere n'ala Igbo kakwana nkụ, enweghị mpaghara ị ga-aga n'ala Igbo ka ị ghara ịhụ egwu pụrụ iche. Ya mere ọ bụrụ na egwu ndị bụ unu na ọ dịghị mma ka ọ pụta na mmemme a n'agbanyeghị ebe isi na-ene anyị, ọ bụrụ na enwere nke egwu ọbụla dị na be unu, ihe ọbụla bụ ihe a ga-eji kwalite Igbo anyị dị na be unu, ọ bụrụ egwu, ọ bụrụ ihe ebe nlereanya, ọ bụrụ ihe ọbụla dị iche iche eji akwalite be anyị. Ọtụtụ ndị mmadụ dịka m kwuru mbọchị, ọtụtụ obodo nwere ọtụtụ ihe dị iche iche a na-amaghị na ha dị. Enwere ọgba bụ cave. Anyị gara na obodo kwụrụ onwe ha site na amara Chineke anyị enyego aka wee kwalite ụfọdụ ndị mmadụ. Ikekwe ruo echi enwere nke m ga-egosi unu. Ndị ọbụla maara ndị a na-akpọ ndị ụmụ obi eze, ya bụ ụmụ be anyị ndị kpuru isi na-agagharị na-arịọ ihe n'ahịa mgbe ahụ. Inekwa anya kịta ikekwe ịma mfụzi ha n'ime ahịa ebe ha na-arịọ ihe, maka na gịnị ha nwere ọnatarachi dị egwu. Mgbe Ugwumba zutere ha, anyị site na amara Chineke ka emere ka ndị be anyị mara na ndị a na-ekwu ụdị onyinye pụrụ iche etu a. Ozugbo e wepụtara ya, ịma na ndị be anyị ma akwado ihe dị mma, ndị Igbo anyị ma akwado ihe dị mma. Onye ọbụla ghọrọ ha ma ndị ndọrọ ndọrọ ọchịchị bịa kụọrọ m egwu ebe a, ga-abịa kụọrọ m egwu a, nke bụ na ekwentị m adị ezu ike. Onye ọbụla na-achị si bịa kụọ ebe a, si bịa kụọ ebe a. Ugbu a ndị ahụ tata ka nya mma, echi ga-akakwa tata mma site n'aha Chineke, site n'aha Jizọs, maka na anyị maara na site na amara Chineke na ọ bụghị ebe ha nọ nya ka ha nọta. Ya mere ọ bụrụ na e nwere ọnatarachi ọbụla e nwere, ịbụrụ nwa afọ Igbo, ịchọkwa ka anyị nyere ya aka hazie ya. Ọ bụ eziokwu na ụfọdụ ndị emerụ ada erotakwanụ, ụfọdụ ndị anyị na ha mere ihe na ada erotakwanụ, mana amaghị njiri mgbagwugwu ghara ọgụ. Ihe okpukpe oku Chineke kpọrọ mmadụ bụ okpukpe oku, enweghị ihe ị ga-eme n'ime ya, ị ga na-agbanata mbọ. Jizọs na onwe ya kọrọ akụkọ etu esi gwọọ mmadụ 10 agwọ ha ekpenta. Onye nke ọzọ si na ya na-aga pati na ndị APC nwere pati ebe a, ndị PDP wee pati ebe a, onye nke agawa mitin ụmụnna, onye nke agawa echete, onye nke ụfọdụ ọtụtụ n'ime ha enweghị onye chetaranụ ma enwezugo ofu onye na-achịta bịa kene Chineke si ya na ihe i mere amaka. Ya mere na ọ na-ewute anya na mgbe ụfọdụ na ọ na-abụ ịkpacha mmadụ ogwu n'ụkwụ, onye ahụ asị gị bịa ka anyị gbaa ọsọ. Mba, na ọ na-ewute anya maka na ihe a bụ ọkpụkpọ oku. Obi ụtọ bụ na onye ọbụla Chineke si n'aka anyị nye aka, o nweghị ka ọ kọọ akụkọ ya echi wee chefuo Ugwumba.
Igbo bụ daalụ nọ anyị ga-aga n'ihu ịma dịka m wepụtara ụnụ ihe ahụ ọ dị ọtụtụ ihe dị iche iche anyị na-eme n'ala Igbo mana enwere nke ọ na-abụ ifu etu a isi mba na ahụhụ akarịa agbaka m mbọ bụ ego nri maka na ọ bụrụ na a na-eji na ndị rụkarịrị ọrụ erikarị ihe mana na ndị na-akwa baro na ụfọdụ ndị ọkada ga-abụkarị ọgaranya n'ụbọchị tata enwere ihe ọzọ anyị ga-egosi unu ikekwe atụpụgịta unu tata mbọsị ọzọ anyị emepụ ya enwere ebe anyị gara n'oge ọkwa nke ahụ ebe anyị gara na obodo Akwa Ihede na-agbata Akwa Ihede na Osumenyi arịrị enu ugwu maka gịnị na ndị mmadụ na-aga ebe ahụ ịga waa ana gwute okwute kurie ya site n'elu ugwu ahụ butuo ya n'ala ka e nwee nweta ihe eji aracha aka biko onye na-akpara m aka n'igwe Maazị Payo biko tinyere anyị ka anyị foto ya bụ mmemme ọkwa nka a na-achịta azụ enwere ihe m ga-agwa unu daalụ ihe dị n'ime ala ọ na-achọ ọrụ okwute bụ otu ọrụ ndị be anyị na-arụ ọ bụ eziokwu na ya bụ ọrụ siri ike mana ịma dịka e kwuru achọgide ebe a ga-abịado aka afọ abịado ya na Ikpere abịa na ọtụtụ obodo na Anambra steeti okwute ha na-adịkewe n'ime ala nke bụ na a na-aga igwupụta ya egwupụta ya bụ ọ bụrụ na ị jụọ ọ dịka ebe a na-achọ ọlaedo n'okpuru ala ọ bụ eziokwu na abịa na ụfọdụ ebe na Ebonyi steeti na okwute ha na-achọ izugbu mmadụ okwute ka nkụ ebe ahụ mana etu aka ụnwa dị ihe dịbe ndị a ka ndị a na-achọ n'osisi kpọrọ nkọ apịwa m fonu maka na ị maara na dịka ndị Igbo anyị kwuru okenye na-eji ọka na-agbara ihe ọsọ ọ bụrụgodu na enwe ihe ọzọ mmadụ mere n'ụbọchị na-abụghị yiri ya bụ ugwu oritukwa ụgwọ ọnwa ekwesịrị ịgbagonịta gịnị ka a na-achọ okwute ka nọ n'ime ala Daalụ biko gwana ọha na eze afa gị onye bụ afa Mbarize bụ nwere ike ịkọwatara anyị otu ihe ma ọ bụ Igbo maka aka ọrụ ha azụ Igbo sịrị afọ ka e mere eme ka afọ achọkọta ebe a ga-ebido aka afọ ebido n'Ikpere achọkọta ebe a ebido aka afọ ebido n'Ikpere so ya mere nji wesị ka tinye na lenu na si ebe a wee na fụkwa ihe nji eri nri were na-enyegbo maazị nri ịnọ na nwaanyị moto unu na-egwu ya n'ala egwugide egwutezie abịa kụriwe nke a ga-akụri akụri kedu etu isi ama ebe ị ga-afụ nwa okwute etu esi ama ebe afụ nwa okwute bụ iwere mbazụ a bụ ebe ịba n'ọhịa ị na-ama ịma m ya o nwere ike ruo ha afọ etu mata ebe okwute dị sandụ okwute ịma ya mba ọsandụ ịma na okwute dị ebe ahụ ibidozi egwu imechakwa isikwa etu a buru ya na-ebuda ka ndị na-enyere gị aka na-ebu. Mụ na-ebukwa ya, mụ na-ebe sọ na-ebe onye mụ na-ebe mmeju mbuji otipa ebuda m. Ana m akụri ya ebe a ncha wonsi fukwa ka sekuri ya. Ana m akụri ya ncha wonsi ebe a.
ole ka a na-ere ofu tipa? Ofu tipa bụ 25,000. 25,000 ka ị ga-erete. Ihe dịka izu one ma ọ abalị one ka ọ ga-ewe gị iji kụta nwa ihe ga-eji ofu tipa? Ndị ọrụ onye bụ m izu ụka na-abụ. Izu ụka na-abụ ịkụta na ihe ga-eju tipa erete ya 25,000. Ya bụ ọrụ dị ike mana ego dịkwa ya? Ọ dị ike mana ego dị. Ị mụrụ ya n'aka mmadụ ka ị mụrụ onye na-arụrụ ya onwe m nwa m onye n'aka mmadụ. A na-eme dịka igote ndị ọrụ gị soro mgbe arụ nọ ikeketa orie nke ọbụla ịkụtara n'uche nke ọrụ a na-akwụta ụgwọ. Ọ bụ eziokwu na ọ dị afọ kwa eziokwu? Ọ dị afọ mana a sị na afọ ka emere eme ka afọ ebe nsị na-ewe na-eri n'iwe na-enye ụmụazị nzichagodo wee kezicha ụmụazị na agwọ fọrọ ndị chukwu ya ma mana ụmụazị ebe ike. Enwere ihe dị iche mmadụ ga-eji hapụ okwute ndị a ekpụtara n'elu a na go nka? Ịmana okwute elu ala na ha adịkarị oge ọbụla o dipendị n'ebe ọ dị. O si mere n'ụdị ebe ọ dị like nke a kịta bụ na ime ala ka ọ dị. I nwere ike ịfụ saiz ya n'elu ala. Enwere enyemaka unu na-atụ anya n'aka gọọmenti ma ọ bụ nkwado n'ụdị pụrụ iche ka ihe a na-aga ọfụma? Ndị gọọmenti mụnwa anaghị ele anaghị dat line. Ọ na-abụ nnechi ụdị ihe dị etu a mpụ otu a mfụ ndị dị agha ha sị m na ihe bụ 1 naira mma nkwe ha ọnụ. Ikekwe ọ bụrụ na ị pụọ kịta gaa igo okwute ahụ azụbụ na ọ nọ 25 ka 35,000 ikekwe o ruo na 40,000 kịta. Mana ọ bụrụ na ị nene afụfụ a na-ata n'ime tupu anyị arịgodo ya bụ ugwu rituo, ọ bụ na isi m rịa ya ugboro 3 n'ụbọchị ka ị kwụọ m ego na ahụ mma nkwe. Mana ndị a na-arị rụọ ọrụ ike igwu okwute butuo ya n'ala mee ihe niile ịpụtazie na ị chọrọ ịrụ filling station ma ewu na ị chọrọ ị na-achọ ka ha resi ya kọbọ biko ọ dịghị mmanụ. Nke a wee na-erotara m na mgbe ụfọdụ na ọ na-abụkwa na anyị gaa n'ebe ahụ anyị gaa na nke ndị ọgaranya mgbe ahụ anyị esoro ha mee ọgaranya. Anyị bịazie n'ebe onwe ogbenye na-ere ihe anyị na-ekwu ya ọnụ. Nwaanyị a na-ere agidi ị na-asị ya o rekwara ya ịbụọ 20 ịbụọ 50 ịtọ 50. Mana ị gaa na ụmụ nnukwute shọpụ ndị a iruo na Shoprite ị na-ese pikchọ ebe ahụ ị na-eme ha ka amakwara na igoro ya. Enwekwana onye na-ekwe ihe ọnụ. Kpatara ọtụtụ afọ gara aga enwere ebe nke m gara n'Enugu, nwere ofu stọọ m gara n'Enugu ngagharịcha nnọọ amaghị m ihe m ji ata atụ amaghị m ebe m dowere ya nsị ka m goro onye ọ na-abụkwa m pụrụ egoro m na shọpụ ndị nọ nso ebe ahụ ihe dịka 200 ma ọ bụ 300. Onye ka m goro ebe ahụ nchịkọtacha onye ọbụla ga-emenụ big man achịkọtacha mgbe ha si ego nsị ha ihe na ajụkwụdị m ego na ọ bụ nwere kaadị nye ha hapịrị ego. Ka m na-arụzi newe akwụkwọ e nyere m ka m fụrụ na ihe m goro ofu toothbrush bụ 1,200 naira. Mgbe ahụ ọ bụ dịka kịta o nwere ike orugo 3,000. Aha m ka onye ka ezewanụ ji ebu m katapila n'ọnụ m ji brush 1,200 naira asacha. Atara m nshi ka ọ gịnị. Mana ọ bụrụ na ọmụmụ ogbenye anyị anọkwa egwu ọnụ mgbe ahụ ka anyị ga-amata na biko ọ bụrụ na ị pụọ tata enwere nwaanyị a na-ebugharị ihe na-eresighị banana ma ọ bụ na-eresighị ụmụ ihe ndị ọzọ biko tụnyerie mgbe niile abụghị ka anyị metacha ka anyị zụtacha ka a mara na anyị mekwa ọnụ tụnyerie do. Ọzọ wee bụrụ na onye bụ nwa amadi enwego mgbe ofu onye kpọrọ m n'ekwentị sị m biko ka etu a ga-esi nyere aka ụmụaka anyị na-aga akwụkwọ nka biko ọ bụrụ na ị ga-enye aka ọ bụrụ na e nwere etu o si metụ n'obi adị m nkwadobe ịchọwa nwoke ahụ chọta ya maka ndị ọ dị n'obi inyere aka nakwa ọtụtụ ndị ọzọ. Ọ bụrụ na anyị gosichaghị ihe mmemme a ị ga-afụ m ụmụ nwaanyị nke a bụ na mpaghara nke Ọsụmenyi ịgazi nke akwụ ihe dị ị ga-afụ m ụmụ nwaanyị ebe ha na-egwu okwute nke ebe ha katọ mma na enwere ebe ha darịrị ugwu etu esi arị nke a. Onwe bụrụ na ihe ndị mmadụ na-eme tupu aracha aka buru ibu ikeketa orie ihe a ka ọ ga-abụ emewu emechaa ya ndị gọọmenti ama nkwe na mmadụ na-ezu ike amkwuhu nke ekwu nka ọtụtụ ndị mmadụ anụrụ ọkọnye n'ọnụ na-ezukọta ego a na-ezukọta maka ụmụ na ụmụ ịfụnugo ndị a kpara ego a
etu isi na-akpa ekịta afọ 10 gara aga ma ọ bụ 10 afọ na-abụọ gara aga ụmụ ha ka bụ ọgaranya ruo taa anyị nwere iji wee gwa gị n'ụwa na-eme ntụgharị na Chukwu ka ọ dị n'aka ya mere ọ bụrụ na iche na etu isi ha na-eme na ihe ọ pụtara bụ na ụmụ na ụmụ ihe ezi afa ka ego akụ ị ga-akpasara ndị be gị karịcha bụ akụ ezi afa ịzụ ha n'onye aha n'akwụkwọ kụzieri ya emegbuna mmadụ ihe a dị n'omenala Igbo ọ dị na nsọ ana emegbuna mmadụ maka na imegbuo mmadụ mmadụ ga-emegbu mkpụrụ ọbụla ị kụrụ ị ga-aghọrọ ya mere oge anyị adịghịzi mana achọrọ m ka anyị pechie ọnọdụ a n'ụbọchị tata ihe anyị na-atụnye ọnụ bụ dobiko ọ bụrụ na ọtụtụ ihe ndị anyị tinyere ọnụ n'ụbọchị tata na o metụtara gị ị nwere ike ịkpọ anyị n'ekwentị ụnụ amaghị ekwentị anyị dịka ọ na-apụta ebe ahụ ma ọ bụ zitere anyị ozi na WhatsApp ụfọdụ ndị mmadụ na-akpọ m na akara ekwentị nke anyị ji mee WhatsApp ọ dị m ka nke ọzọ na-aya ahụ amaghị m ihe na-eme ikekwe n'izu na-abịa abịa anyị ga-ahazigharị ya ka anyị mara etu anyị ga-esi na-esi na nke ahụ ya bụ 34714708 anyị mara etu anyị ga na-esi na nke ahụ na-azawa ụmụ ihe dị agha ịne na anyị ihe edere ebe ahụ ihe akara ikpeazụ bụ 4708 Igbo bụ Igbo daalụ ụnụ achọrọ ime ka unu mara na ihe a bụ mmemme anyị na ihe ọbụla bụ ihe Igbo ị na-eme ebe a bụ ebe ị ga-abịa gbara anyị aja n'ụkwụ na ndị na-afụ anyị etu a ama na anyị ka bidoro ọfụ ya mere na a ga-eme ụmụ ihe ahụ ụmụ ihe ntaokwu dị agha mana site na amara Chineke anyị ga-emezucha maka ihe ọbụla onye Igbo tinyere obi esi na ọ ga-emete ọfụma ndị be anyị bụ amụta agbakarịa ihe ọbụla anyị tinyere obi anyị etu anyị si na anyị ga na-eme kwada na anyị ga na-eme site na amara Chineke anyị ga-emete ọfụma karịa dịka unu na-atụ anya ya mere aṅụ na mmụ na nkwụ na-abịa maka na ya bụ ihe tụrụ anya na anyị ga na-eme ụmụ ihe ndị anyị tụrụ anya anyị mee nke ọzọ gbazikwa na anyị onu zitere anyị ozi uche anyị dị ya anyị ma na erubeghị ebe anyị na-aga onye na-erubeghị ebe ọ na-aga ike adagwụ ya mere anyị ka na-aga n'ihu Igbo daalụ ụnụ mụ abụmaike onugbu na-asị unu ọwụ na anyị gbarịchazi egwu a ọhịa dịka enwe amaghị ya anyị ga-apịachi ọnọdụ ya n'ụbọchị tata biko chekwa aka arụ anyị n'ụbọchị ọzọ ka emesịa Ugwumba panijaranụ nwoke ndị Igbo lụkwalanụ Ugwumba paniela nwoke ndị Igbo lụkwalanụ Igbo zukọtaranụ Ugwumba panijaranụ nwoke ndị Igbo lụkwalanụ Igbo zukọtaranụ Ugwumba paniela nwoke ndị Igbo lụkwalanụ